Igbo ebe anyị kpọrọ m Odeji njime mụ pụta protesie mwelu jụọ ndị Igbo kpọrọ m ajụjụ nsị na unu si mụ pụta protesie ka ndiesasie unu akpọ na ndị dịrị ozi unu amalozi ndị Igbo bụ na unu amalozi na o nwere ndị dịrị ndị sasi ọlụba na-alụọ unu anụtụna na ndị sasi jere jide mmadụ ịgbagbue na Kano unu anụtụ dị ya na ntị unu anụtụna na ndị sasi jere jide mmadụ ịgbagbue n'ugwu Awụsa unu anụtụna ya na ntị ewelu ndị Igbo na-emegide ndị Igbo ka njuke na-eme ajụjụ osi sasi ọkwa onye Igbo ka ọ bụ ọkwa onye Igbo ka ọ bụ welu ndị Igbo welu na-agbagbusi ndị Igbo ịmakwa agụba ibe ndị sasi gburu egbu na n'Igbo be anyị onye ka eji agụbalụ onye ka eji ahalụ hariri egbuemo oke nwa hariri egbuemo hariri egbuemo ibe ndị sasi gburu egbuo na n'Igbo be anyị hariri egbuemo hariri egbuemo hariri egbuemo onwe ebeghị ebe njegidere n'ụlọ ejidere mmadụ ịgbagbue n'ugwu Awụsa welu ndị sasi bunataba anyị welu sasi gburu anyị ọrụ na ndị Fulani si aka ndị gburu anyị ndị sasi esi aka ekpe gburu anyị Igbo ka ego biri ka bajide ndị Igbo gbue mana enweghị m okwu ibe meji iwere uwe okwu bụ ibe ọ bụ na onye ọ bụ na-emene nwa afọ Biafra mgbajebezie na sel ọ bụ na ịbatara n'ime ndị IPOB juru n'ime kerịrị ibeba mere eme ọkwọ na-aba kwuru na aba ekweghị ọkwọ protesti ka eji iwe kpụrụba kpọchisie mgbe nọ na nga onweghị onye jere okwube ibe ndị sasi merụ na n'Igbo be anyị ọ na-ewute m ibe ndị sasi merụ na n'Igbo be anyị ọ na-ewute m nya ka m ji ekwu okwu osi sasi okwu onye Igbo mana ụfọdụ na-agọrụba ha kwebụ ihe nji n'aka onye ọbụla bụ onye sas jidegoro onye Biafra mgbagbue na-emeghị ihe onye ọbụla bụ onye sas jidegoro nwa afọ Igbo gbagbue na-emeghị ibe maọbụ jide IPOB gbagbue na-emeghị ibe akpa nwa ejeghị ebe na bie ọnụ nwaanyị anụ amụcha nwa ụmụ ya ji abụ ndị nwụrụ anwụ ọkụ ime ọbụla niile nwa sasi wesịrị na n'Igbo be anyị pamụchagodi nwa niile bamụrụ ji abụ nwa nwụrụ anwụ maka na pamela alụ ha na-ele pasi anaghị ele pasi ji ajụaba pamela alụ wee were akwa wee jide n'aka ọ na-ahụba ha ndị sasi niile jidegoro onye Igbo gbue na nwa ama ebenata akwa na bie nwa ama ebenata akwa osi sasi ọmụba mụcha nwa ama dibie o ji agba aka nwa ma taa abụbụ ibe ọ tatara atata nye aka m ji jide akwa n'aka ibe m jiri jide akwa n'aka ọmadị na Taliban na mma ibe agba pụlandụrụ ka ejide Igbo gbuchasịa ọmadị na Taliban na mma ọmadịrị ndị sasi na mma ndị sasi merụ ncha ndị sasi na ba merụ ncha halụ ndị sasi merụ n'Igbo karịrị akarị nwatakịrị na-agara onwe ihe sasi ejide gbe gbagbue ha riri egbue ma ịbụrụ onye sasi jidegoro onye Igbo gbue maka ama na ọbụghị unu niile mana ndị ahụ jidere mmadụ ịgbagbue na-emeghị ibe nwaanyị ba ji anụ kwete ka onye sasi nụọ gị ijebie na ije anwụ ọmụọ nwa na nwa ya ji anwụ ọmadịnata ndị ọ ga-atagide afụfụ maka ndị sasi mere aja alụ wee were akwa wee mawa wee ṅụọ iyi n'otu nwa m si wee mawa akwa ka okwu m ga-esi dịkwe n'elu m ise ise